Osimoni andulu nwanyị. So nyani anabo we bili na apartment nya haya. Osimoni elu n'abalị this lady. No. Otie mkpu ga-abụ otie ife a onye ọbụla nọ n'ụlọ afọ amanyite jụba ife na-emenụ. Osimoni na ọkwa otie nye n'udo obu mmiri ya apụ ya nya binie nye buli ife ọbụla luli aka wee chọgụ. Ya nezie nwunye anya osi na nlọ ka ya na-alọ. Osimolo nlọ izizi lonye bụ lonye tonya si ya mba osimebi na ọ ga-abụkwa this apartment na ahonti adat na ife ada emebie before. Osimoni ne amoro ife a ga-eme maka na mgbe this lady batala nya ego bido bataba mora mo nye bido lubu ni ahụ. Ka na-ekwunye finish ni afa na abo move in na hapụzi the apartment. No. Osim the same thing continued. Oh no. Oh tie mkpu ga-eti ha manyite. Chai. And the move for the manyite ọ ga-ebego dakwa for few minutes before kwụsị. Osi ha na-disturb ya. Ihe a na-disturb ya na ihe ọ na-emezi bụ mgbe ụfọdụ nya bulu ụzọ bịa na bed dinele ana nwunye eje na palọ dinele ọ je na the other room dinele. Ọ ga-abụ tie mkpu afọ kanya nwagala enu ya. Nya binizie n'ime abalị magonu fiaba n'aka si nwoke na anụ nwaanyị ka afịakụta nwunye mi afụnya ya wee chọrọ ya jebezie ọ bụ na odine na the other room. And this thing continued. Nya wee si mba wee kpọrọ ya jebe ụlọ ọgwụ wee n'ụlọ ọgwụ wee chekisie. Doctor wee nye ọgwụ si na oni idile ọgwụ na amara ife na-emi mana ọdụ psychological yọta na awedulie nata ọṅụba dị ọgwụ. The same thing continued. Ọ na-etikwe mkpu ka ọ na-etie. Obelu ụlọ ga-ebuli ọbụgodo ụlọ n'oche ka ọ nọ otie ife ọ ga-eti Osimo ọṅụgide ọgwụ nwụsị wetekwa ọzọ still ife na-ebe n'ebe. Ndị mmadụ si anya durie gaba na nke ndị na-enwe mental ịghọta na ịmagolu psychologist na ndị otie. Osimo nya wee dulie wee gaba wee luo ndị ha nenebe si enye si that na ihe anọnwa bụ trauma na fe chekigo n'enu cheki na fa funuru ụdị a na fa mara ife ha ga-eme this condition na fa mara ife ha ga-eme. Osimoni yedukweli nata. So nya akọbalụ ndị mmadụ asị anya duri eje na nke ndị dibịa nye duri ejepe na nke ndị dibịa ruo ebe afọ ihe niile emelu dị manụ si na ya ma fix nwe ha asị a na-ekpele ka fa ga-eje nye dukweli ejebe ekpele n'enu kpe na kpe n'etiti na abụ the same thing. A na-ajụ nwunye si a kedu ihe melu gị ihe a ọ sị na ya ma ọkwa ndị amara ka anyị gazia na pati ebe wolie iwu nya wee nọgide nnọọ jebebe nne ya na agwara ya na ya ga-eje wee luo wee jụba ndị be ha sị ha na ndị ihe a na-efes and na dịtị na-eli ego na ọ bụrụ ego bụ the issue ya chọrọ ịma the source of this thing ka e wee mara ebe a ga-esi wee nyebeli aka mami ya wee sị ya ọ na ọ gwara gị ya wee sị ya gwakwana m gịnị o wee sị ya na nwa ya nwaanyị anụbugo di na ihe a na-eme ihe a bụ ihe ex-husband ya melie na the man kụgidelie ihe kụnga anya isi ma ihe na-aza kụnye mmadụ obele ala dati she can't sleep. O dinele anọ na-eti o muchiri anya ọfụ dị man ebe ọ na-atụ ya ka ọ tọgbuo ndị atiketelu mkpu ka mami ya gwalia ihe a wee na-asị mami ya ka ekwe n'ife ojire wee gwu ya kedu ihe ojire wee gwu ya no wonder n'ihe niile ha yere na okwere sleep over before nya wee nọbịa ya kwutere okwu sleep over ọjụ nye weli azi na ọdụ decent nke nwa na ya mara na o nwere ishu o ji agbala ọsọ. Chai Osimoni ihe a wutelie so much nya wee nalụ wee chụbịa ọdana na yọbịa biko si a na ya dosọrị na ya chọrọ ka ọ hapịa na o nwere nwoke agwala na ya anụbugo di ga-abịa nụbịa willingly na ọnya ka ejire wee gwa ya wee sị ya na ọ bụrụ sọsọ na ịgwara ya na ịnụbugo di. Nọmba 1 ị nwere nsogbu ịgwara m. Nọmba 2 ịnụbugo di ịgwara m. Akwa ifugo ọ na-ebezi akwa na-ayụ ya biko oyoli agbụgo oyoli agbede. Osimoni na the issue bụ na this very thing is uncurable and na nwaanyị akara mụtali anwa na ọkara mụtali anwa. So ndị friends a wee na-asị na ọkakwa mma na ọhapụrụ ya dana ije buru ibu ihe onye ọzọ kọsụ. Osimoni n'ike gwụli ahụ ndị I love this lady no a good woman ka ọ bụ mana ihe a ka a ga-asọfa for the rest of his life. Na since nya nụrụ ya sị ego ka a na-spend to fix this thing na kịta na ndị be ha si anya hapụ ya and nye kwene ka o buru ihe amụọla ya nwa
nye decide go na let go. Ya let go n'eziokwu na ọ na-ewutie that na ga-asị ọ maka na ya nwere nsogbu mana ọ gwara ya na ya nwere nsogbu. Ọ sị m na ife ya na-agwa anyị ha bụ na bọsị somebody bịalụ na bie as a visitor wee nọlụ na visitors room nwunye wee tie mkpu ọ na-eti this guy nwanyị were ọsọ nkwopụte banye n'oche dining table na-achọ kedu ife na-eme even n'oche m ọnyanwa na-eti nwunye ife. I'm telling you, even na ndị neighbor nwere ụdị anya fa na-enesie maka na uche ha bụ na gịnị mere ya na-akụ ya ihe mgbe ụfọdụ maka o tie ihe ọ na-eti and no n'ime abalị mgbe everywhere dị quiet so dị mkpu na-agafe na mana ọkwa ifu nwoke melụ this lady ha achọrọ m ikwufe ọnụ kụgide nwa mmadụ ihe kụnga anya isi nya kụnye psychological problem n'isi ọ na-ebugheri and ọ ga-ebu ihe for the rest of her life. Ejego ụlọọgwụ, ejego therapy, ejego ebe a na-azụ ndị ala, jee na nke dibịa, jee ekpele, nothing can fix this. Ọ sị m nne n'eziokwu na ọ dị eke abụ na ya anụghị anọ mana ihe a bụrụ ibu ya ga-ebu na o nwee ka ọdụ mana ọ na-ewutie mana ọ bụrụ gị maọbụ ọ bụrụ nwanne gị nwoke maọbụ ọ bụrụ nwa gị nwoke maọbụ ọ bụrụ ikwu gị maọbụ ibe gị ị ga-asị anya continue n'ụba this girl maka ife ndị mmadụ ga-ekwu maka etu o si adụ n'iru ndị mmadụ nyemela ajọ ife ma ya hapụ this girl ma onwe ka o si bụrụ fault ya ma ya hapụ this girl ọ na ekwesịrị ịhapụ this girl. Ike gwụrụ nna amụrụ m ihe m ga-agwa gị I feel your pains but chai ike gwụkwalụ m ebe m nwada against bụ na ha kala ịgwa gị ọ bụgodu na the lady agwara gị the parents should have told you ịnọkwa n'ọnụvugodi. It's not only that na fazolu dị nsogbu na fazokwulu n'ọnụvugodi before man isi na love there but according to you love is not enough. Ọ bụ na ọ na-anyị gị nke ịgbajigo onu denu ọ bụkwa anụ nọ nke ị ga-ebu denu akwụsịkwa ihe nwere ike ịgwa gị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.